Actually, Onwa Agwu Festival akekpuchi ọnwa na Agwu 2025 a gara ọfụma ka anyị nwa si tụwa anya nke onye ọbụla bịara n'usoro afọ. This is the third year na manage committee Onwa Agwu, and these 3 years have the success to speak on its own. When we go to the peak of what we have been looking for. So now time, Ibuzili Agwu, and then I remember Bujeli Owanini. Anya mature agree, not a mature nothing, everybody showcase to the whole world. Every more if you like, second can end in a way, Agwu this year very possible. Mary Bido Mamekan. With the President General of this community, Chief Afamuru, Chief Sunday Okafu, Chief Ment Obiorozoma Abogudi, the committee members, so we are checking for a radio tour. No, Bosaka. Inside the rainy season, it was a sunny Sunday, full of enjoyment. Dalo rume aka wokwa principal yenso akebucha baba. Each of the categories, everyone first 250,000, everyone second 150,000, everyone third 100,000, 500,000. So I'm the 1.5 million for the 3 categories. Mọ́wọ́ ti fi ṣe àjọ́kọ́, ọkọ̀ ní okùn mọ́ òkúrúkú à, okùnrin ẹ̀rọ àṣẹ náà, ọdún àwòsí ìlú àgbẹ̀yà fún ààrẹ, àìsàn náà, ọjọ́ ṣe bí ẹ, ọjọ́ wọ́n náà lè fi sí ìbò, pàtó àwọn àwòká ilẹ̀ mẹ́rin ṣe padà mọ́wọ́ bí ti ṣẹlẹ̀ àbí ẹni lọ sí ọ̀pọ̀ ìtọ́jọ́, ṣe máa ṣe ní náà, mọ́wọ́ bí ṣe àjọ́kọ́, ọkùnrin olùgbà, Omogochagwanuzo, Agani, Okemo, over Gomez and around the island. Also, Mama, look at Mama Dabo. Never Mama, Tony Mama Kuna. I feel, no. All you might do, Mama just said, Mama, now. Is over every nature, my own laugh. I said, no. So, because I know you're going to have a Makama, nobody teacher, but people have their look. Once the occasion has started, every audience, people should stop. All those are distraction. But the destruction of the hour, I have a view. Destruction of the hour, I have to have a view. Looking more as you know. I just say, I have got no. But I have to get for them. I can. I will be done. All the villages pay respect to the culture. I'm on a Urojiga neighbor. I'm on a neighbor. Who was this? So, I think everybody life. Life for Brazilian and every world. Life like that here.
Nebubia. So sometimes from where I go, you are on a really member after being up at this stage. Eh? But what how? We probably have similar advertisement as you see. Why make baby? I make a like of man. You put money at the window. Money at the window. Money at the chat. Eh? Life like a beer. I didn't know for that. We can't go for that. What a life. Eh? I mean, now. Because one is like a mama rabana beer palo. Because it's like a Chukuya or become among the people interested. Chocolate, black and neighbor. On your chocolate, back in the yap. I'm being your people who came the last 2 years. I didn't know. Jeffy, calm down. CEO, Chairman Master, Guidance and Assessment. Hey!
na ịsọpụrụ nne gị na nna gị ndụ ga-eto ogologo. Anyị na-ekene ọtụtụ bịara ebe a. Our brothers and sisters from various countries, towns, they are all here to honor this great occasion I came with today. Eba Abunri, Eba Abu, the head of the Igbo land, the custodian of the Igbo's tradition and culture. So you watch here, even on your laboratory, they will be among so I need to hear men here who I need to hear Opo, a member of the band. I need to hear me, I need to hear man. I need to any boiler, any weapon. If I use the dirty out, just they were Paliamo. So I can remember never. In an area, if we are expecting dignitaries, they are coming. Even the governor of the state may be here today. So some other dignitaries now there. I salute you. Thank you. I
Daalụ nọ. Agụ ebe na-agụ. Akụrịsị nke na mgbe ụlọ ọrụ nwoke afọ
mma kedu ihe na-eji abalị mma emu arị nri ọdụ ndụ isi ka anyị dọba nke na-eme bụ na ọ na-adịrọ mma ihe na-eme bụ na ọ na-adịrọ ha ọma ọkwa ewerukwa bụ n'ụfọ ndị mere ahịa agara aga ebi bụ ka o si wee mee Solomon Nwachukwu ihe Solomon Nwachukwu ekene kedu ka o si wee mee obodo igwe bụ ka nri na-eme ọ bụ omenala unu na-agba ọ bụ omenala unu mere gbara obodo igwe bụ ukwu unu na-eme ihe nwa mebiri niile nwa aka obi ya akụ niile n'ime ya ka na-agbachi na steeti nwere omenala anyị ga-eru ume akụ na-esi obi ike ka anyị na-ekene eme onye si n'obodo mee ịma aya unu asụkwa n'egwu China, Kuala Lalo, it's a Kuala Metere. I don't know one of the coconut, one of the oats. One of the oats. I don't know to us. Many men are here, one of them.
I am not promoting you. Come, I'm saying what I know. Even you don't remember all I said. Right there, I know. Yes, you are sorry, man. Upon the even now, you to manage the man. You will not look at it. So I have a very short room in a pocket of Chineke. What could anything in Bunani? I wonder if it was this, what do you think I took? People can come on also. I know why I like in the beginning, and actually, Chile was solo. We are Romanana in the way they keep the rules of the custom, tradition of the custom of the community. Only in a mile, in a watch, in a nurse, in a holiday, sing our Romanana. I had a nurse, I had a watch, I had a medical mother, I had a break. In one month to be in a to be over one track. Okay, but in the wine, okay, about half of gold. You know, going to a manager, you can have a half of gold. I want our weekend. I bring me, we are one point, I'm not shooting it. Okay, make one. Okay.
Thank you.
I'm your football fighting on your representing as Amala Hanley, please. Somebody should take us. Tell me about it. It doesn't make it. What are they? Thank you very much.
gbogbo ọrụ ayọ̀dàmí. Ọba mẹ́kẹ̀lẹ́ mú ìwọ́nù. Afọ̀mù Barnabas Ike Àlò, popular known as BBC London, òwúrọ̀ ìlú máa lọ mú. Ó ní Adéwádìí dàbí ìrìn owó rẹ̀ lóòótọ́, anyamìrì pa mú wọn bẹ̀rẹ̀ ìwé kẹ̀kẹ́ ògbòmíà. Lọ́kọ́dá àdìwọ̀tọ́, òmìnira náà ń lè bá àbáká. So ayé náà jẹ́ wúrú. Òbòdó ní ìṣí ìjẹ̀nà lọ́kọ́dá ayé káàkà, lọ́kọ́dá òmìnira. Ilé ọgbọ́n sáà yẹ̀ mẹ́, ìwà yẹ̀ mẹ́. So ayé náà yẹ kúrú. Ìwọ́dà million dollars. So all who bẹ̀rù ìlú wọ̀nyẹ̀ yìí lọ. So àìwé lẹ́yìn lọ ní million dollars bá. Ifo yìí náà jẹ̀ mẹ́, wọ́n yà jẹ́ nǹkan ọmọ. So ẹ̀kẹ̀lẹ̀ mú má ní ilẹ̀, ẹ̀kẹ̀lẹ̀ wẹ́ mú ìdárò. Ibùdó gbà ọ̀dọ̀ àkọ́kọ́ kàágò ọ̀dọ́. Now about people. Yes. Thank you. Ndị akacha n'ọnụ ọgụ ụda yiri agụ kọnọt. Soro anọ mmiri na kịta ka anyị ruo oluba. Ndị agba anyị okwu gwa anyị afaghị. Gwazi anyị okwu ihe anyị na-eme taa. Ọmọ Hausa Uche Martin n'egwu ikpe. Nnekwu mmemme ka a nọ na n'oge taa. Ọnwa ruru ihe na-alọta. Ọrịa anyị kwesịrị nke obodo na-eme ya na-eri ụka na-eme nke ọbụla. Ndị kwesịrị nke obodo nso na-eme ya, ọ nweghị nke dị njọ dị na ya. Ịgbapụta ya azụ nke dị mma itinye ọba n'uru n'ọdịna ọnwa ka anyị na-arịọ. Arịọ na-asị na a ga-emecha ọgwụ arọ nwa. Ihe niile agụ ọma ndị dị iche iche bịara ebe a ga-abịacha n'aṅụrị onwere ebe ofe ya abụọ. Anyị si ebe dị iche iche ebe anyị na-emecha ha uche egwu nke nọrọ na-enwe nsogbu ọbụla. Ọdụ oge nke ọrụ ọzọ nke ọrụ ọzọ ya aka nke ọma mmadụ kwuru mmadụ. Ọ yiri anyị ukwu na-asị na ọ ya adịghị na anyị mma ọrụ anyị abịa ọdụma anyị chọwara na-enye ụgwọ ji bịa ka anyị ga-eji na ya aka ụgbọ abalị ihe gọvanọ na ndị ike Chineke ọsọ onye ọbụla que vos tenés para acabar. So, all that can be Nigeria. So that
so I went there to also what I don't know was it. That's not a I know you went to why you do
Where
Ghana, the Vice President General of this community, even the President General, no Vice, only Nesotien. I when I say, okay, what you are, you are welcome. When you come here, I'm going to. When you come here, I'm going to. So, why you go Canada? I know wherever organize the very now. No, what is the Mama Obarambo, Prince Ivan Chibuno, Onyeso. I can remember, where can I go or to do the about? And there's a one. There's a one, when there's one in my life. And those are American. So, get I go to the welcome. So, it is an eye about the four or take it. Even you know what you are not making camera for is idea what you are not doing. I am Mama. So you know because Prince, I need to take every instruction from this book. Only see and never the Prince if I to go also. Oh my God, you are welcome. Because I'm can you tell Nazar. I give the phone number. I told you about 299 communities in Anambra State form were representatives here. I'm telling you never. We see with a majority of the communities in the southeast. On the Umuri Kavavu. So as we move now, I can end the Gangan Tarina. Can I only will be on people in my own river. I'm Mawafuna. Baba Tachago. The President General of this community, Abba Roman Sokafo, is on his way. Then the committee members, I also thank you so much. For the reason, I'm in the middle of rainy season, but I went dry Sunday since morning. Dry and sunny Sunday. So I can Monday committee. Monday in charge of many. What was not to do? I think I'm really change. From this moment, I want the master of this occasion that will do the necessary introductions or our one and only. You remember. So I got Padoluna for a tradition. Our traditional MC here, that was us. I can now upgrade it. So if I need to say upgrade I'll go with this job and I'll go through almost every corner. So I hand over this occasion to him from now. With the arrival of the village,
heads na ife a na-eme anyị ga-agbapụ ọzọ na ụbọchị abụọ ọzọ. I wanted a privileged information from the chairman of this occasion bụ Onwa Agwu Umuchu aka ekpuchi ọnwa Umuchu bụ Onwa Chief John Bosco Onwa is welcome. Adidas. Ụmụ amịbị ihe oyi. John Bosco is in the crowd and John Bosco is a matter of Africa. It is a matter of Georgia. Come here, we'll Georgia. Where's the Bulu? Where's the Bulu? Where's the Bulu? I don't know. If I don't know, I don't know. I
God bless you. You know, I'm not going to tell you what Captain Nalo himself, all the graceful managing director. To the point. I think that the program of events are in the 5th item, and those items will be about 12. So I'll make a name the President General of this community, Onwa with the highest officer in the administration of this community, present at the game. When I speak of Kunjalmaka, I can Oba Romanus Okafu and Magala de Ada Opato. Very much I Oba can make you a Kauluso, no Masta. But on our work, I will lose it. Oba can understand these greetings to this is a neighbor. Ndị ọba ndị ọmụmụ mmọnwụ a na-ekele about 299 communities make Ilumuri na the southeast region of this community. Amalụ na ụmụ ncha na ebe in representative capacities. As per your welcome, Nana Narugana. You are assured of your maximum enjoyment, your safety. In average, I have time with a very sunny Sunday. So, all of them were the leverage, you enjoy your way maximally. I will be security utmost. Over that procedure, Monday uniform, Monday year. The entire security in every form. DSS, so I can let every other person
When I see you in I can have every other village in area. Can all the leaders of this community? When see in most, actually take a little time. We can the melodies occasion to be possible. I can have go about Romanus Okafor. I keep greeting him. Can I Chief Afamuri? Can I Chief Sunday Okafor? Chief Montobi or Ozoma Abogidi? Academia. I can have Chief Chibuzo Chubu, Dragon Mini. I can have Chief Moko and Nicholas. I can have Mobile Pico. I can name Oba Atwalaya. Can I am Achacha Nemo Tobago? I can name Oba Akataka. Can I Eslosu, Oba Professor Onwa. I can name Chief Mandi Nobo, Million. I can name Ike Agwu Million. Kene bari sarimo dokonko kenana yoji debi kene yom anichebe nemawu ekene misapa osofidike kene ezu bulubulu na eri dinna ikucha na irewo obere mama wafuna ekene moba ayo bi ora godike ekele mo ba priyu deswe kele Prince Charles Tapans ekele mo ba ko na ba na papa ndo na ni ekele mo Prince Dr. Jonas mo da abuchu mo ko elu olofo aka na ekele won la buchi Dr. Misifi ugo ko adeje ejemba ekele Sir Dr. Chidi Sioneze arana azunwa kene abatanga odokafo ọba muna chimbe na mma ekene Charles na so video bo kene ọba oche Igbo ekunife yana ha excellency seba oche ekunife anyị na-emeja na deputy governor anyị nke kene abịa n'iru anyị keresiri ya ike Keneli Nigerian Breweries Limited. We can have the presence of Iyamu Chinebe Mese. You don't check and say you're very good. How you know? How you know? You're very good. You're more bad with your mouth. I can read it. Can I send the NBA? I will make a name. Ọba eze afia I can lose so much I can we can know your presence but I'm with you man when I speak on I can mandika everyone you could open a fire when this is said in Africa, I can see at the banks heart of gold. I can remember others, Sisi deliver anonymous, in as much as Lafako Silanyaki, Mother Joseph, I can remember what you can see for his hidden support. Can I put a couple of others? I'm not gonna. Without wasting much of your time, ask him only welcome. Just relax and enjoy yourself. Yes, Michael Agwu. We should come to the meeting. The oracle.
Thank you very much. nke bi n'igwe nke dupụtara anyị tata na omume anyị na-eme today ka anyị si wee gbakọ ebe a ka anyị ga-esi wee bịakwa na n'udo. Chukwu ga-agọzie niile a na-eme ebe a na anyị ga na-eme na-aga ana nke anyị ga-eme echi ga-aka ihe niile aka m na-eme fọ ndị bịara na a ga-ana n'udo ihe onye nwụra ga-eli a ga-eme n'udo ihe niile ga-ebi n'udo n'afa Jizọs bụ onye nwe anyị. Biko ndị ọbụla nọsala na ụlọ anyị biko ka mba wela tinye agbagbo dị ọya dị esi a na tebụl ebe a. Yes, wela tinye kedu onye ọzọ ini bi ọjị okay the microphone agbagbo dị ka ọ gbara anyị ọjị ọ biko onye ọ nọ na nwayọ unu gee ntị ka awa ọjị chukwu okorobịa anyị wụ ụmụ ndị nri chịkọta tata n'ike na ọṅụ maka afọ ekele ọ bụla anyị na-ego ego ume anyị zuru ya na mbụ anyị na-ekele na ndị nyere anyị kele gị na-arụ isi ike wee kelee gị emume nwanne na nwanne anyị na-eme ibe na-enwe aṅụrị ọ kwara krismas ndị ọcha ka anyị na-akpa nke krismas anyị na ndị na-esi esi bịa elewa si bịa ka ọ ga-esita ga-amakarị nwere na-ebe ya pese ọnwụ ka anyị eme n'omenala anyị kele anyị kata ka nri dịkwa ofu ka nri dịka ọ dị ka ebe nwanne na-aga n'oriri isi igbo ọ ya dịrị igbo mma ọ dịrị uri ma ọ dịrị igbo mma were chukwu bido wefukwara anyị aja okwu ebe ibe anyị wefuru anyị uke mere ka ndị agbara were anyị mara gị esike oge ibe eze ọkwa chukwu ya nna anụmanụ na-eke oyi abụọ nkwọ na ọya dị ndị ori mma anyị na-aga ebe n'iru anyị kwa na-ebekara anyị nna maka na anyị ọrụ ahụ agha ebe a na-aba ndị a dị iche ebe anyị ekele emuru biko tụọ onye agbagbo dikiri ị na-ele anya amụrụ ebu mbekwe dọrọ ọba ndị ọbụla mesịrị ọgbọsọrọ ibi ele ọ nwere na ya ngwa nwa na ọjị ebe na nwa na ọjị nrukwezu ụlọ biko the chairman of organizing committee Chief Ifeanyi Akekpuchi Onwa oke nwadị a na-ekene gị n'ụzọ pụrụ iche na mgbe ịgbalụ ihe niile a na-eme ọ dịrị izi oge ebidola nsị ala ụbọchị adakwa mma anyị enwekwa ego mana anyị ga-ere ezi mana ọ bụ mbọ na-eme ya ndị ụmụnne anyị sọpọtụ anyị ihe wee na-aga n'iru ekeneke m gị daalụ ọbụ eze afịa na n'ọcha ọbụ eze afịa na ala Igbo niile ọ bụrụ sọ ala ọcha naanị Igbo niile maka ife ị na-eme ọ bụ nwata gị ịhụ mana ife na-eme ka ibe okenye na-eme of 92 years old na-eme isi ike ịrụ ọtụrụ ọzọ n'ala Igbo niile mgbe niile ụmụaka ababeghị ụmụaka eju ebe niile na-eri na-aṅụ ị na-alụrụ anyị ezi na-alụrụ ndị nwere ụlọ mara meta anyị isi kene gị ịbụrụ gọọmenti ndị MP uwe ọkwa gọvanọ anyị na-eme ịbụ obere nwa mana
ife na-eme ife ukwu anyị na-ewe Chineke ka ọ na-agọzi gị na mbọsị niile nke ndụ gị daalụ my vice PG ọchịgwe mmadụ ọchịgwe mmụọ ọ na-achị nke mmụọ ọ na-achịkwa mmadụ na-achịkwa mmụọ nnekwu daalụ nne ezigbo mmadụ very straightforward human being too udo na ọcha in fact eze afọ ebutere ya ọ bụ udo dị n'obodo anyị udo dị ebe niile jide ka iji ihe meze nwanyị nne mmọnwụ daalụ nne daalụ enwe na 1000 nnekwu daalụ nne thank you very much my DPO Action DPO what do you want to say? More promotion at all time in Jesus' name because you are an Action DPO. In fact, the best DPO so far we've had in our national local government. Well done. Hey, everybody kills you. Nobody third. The Upper Junior. Upper Corona Junior. Thank you very much. Upper Bubulu. Also Bubulu. Obidigo. What do you know? Oba Akuluna and Ononeni also because my chief security and my officer nke na wetu no nene because dalu okanga dalu punare okugide welo mbosage mechie ndo ya waka anyị na-emeta and anyị kene Chineke ụzọ pụrụ iche maka ezigbo onye Onwa Agwu welu today bụrụ onye akụkọla anya bụrụ onye merụrụ arụ welu kweta ata anyị nọ n'ime and ọ bụ ife ekwuru ime egwu ka ọ bụ anaghị agwọdị ya ọgwụ bụrụ onye anaghị akọnye ya nshi onye jiri nshi bịa ebe a tinye ya akọ mmadụ ibe ndị ji biri eme gịnị ekwuru ụzọ kọọ ya bụ nshi so ọ ife ahụ ole ọ ya ka ndị mba niile si ebe niile si abịa ụmụ anyị kwu si na mba niile na-alata adịghị a na-alata bụrụ ọzọ bụ kafa nọdụ kafa fụ mmọnwụ fụ etu esi eti ịtarị etu esi egwuri egwu were emeche ọgwụ onye nwere ndị okenye ndị nwere IBP onye bịa nọdụ n'echirịta ya nwericha aṅụrị so biko ekeneke m onye ọbụla ndị lụrụ arụfụ ka wee bịa ebe niile juru eju so ekene ya atụrụ niile unu si wee bịa bụ ọ bụ unu ji bịa na MC na media people ekenekwe m unu niile adịasị n'aka nkwa is Maka time. On this occasion, I want to call upon the representative of Nigerian breweries. They keep supporting this Onwa Agwu Festival year after year, and it's an honor. It's not as if we do not write to other corporate bodies, but they are always there. When I talk to join a golum, can Obia represent here Nigeria Breweries Limited? The serious submission. Hi! Ndị nyere anyị nefute support. Nwunye anyị adaghị nwanyị ịyọm joy egolo. Hi! Ọkwana mgbe m na-etu ọfa akacha m gaa disebụl anya m eru that side. Ụgbọala m. Adị Chineke ya nọnyere gị na ndị kọmpani na-alụfọ alụ ọrụ ndị na-asọpọtụ anyị ife niile anyị na-eme ifunu mgbe emekwere ife na the People's Forum unu nọkwa de ihe ọbụla mmemme ọbụla akpọrọ ana ịkpọrọ ndị otu unu bịa nye anyị support more promotion more God's protection in Jesus' name thank you very much. Ndị nri ekene m unu ife nri jibiri ekene m unu rinne biko unu ma n'oge ọbụla m ya abịa kwuo okwu ebe a
obi na-atọ m nne maka na m na-akwụrụ n'ọkpa na-abụ so nke ofu ga-ebi bidogodo bụ ebe gbasara ebe a na-eme taa otu PGs wee kwuo oge ọbụla anyị eme efe na nri ndị Naịjirịa ndị na-eme live ga-abịa lele maka na ebe ọbụla anyị anọkọ nwa anwụle nwa mmanya ma njakịrị anyị anọ n'ihe ebe ahụ ọ maka ya ka anyị si ihe ọbụla a na-eme mana ọ bụrụ ebe ọbụla ka anyị na-eje ọrụ anyị na-egbu na n'igwe isi ka ọ bụ na ya abịa n'ụlọ ka eze ebe anyị eje ekele ka m bụ wee bịa Nigerian Breweries live tigbo kelee nne si unu na anyị na-abịa lele ihe ọbụla a na-eme anyị anụ ya otu unu si wee kpelu m ekpele tupu ya eme ekpele na-alịgo ihe ọbụla anyị emewu na-emegide na-emekwa anyị kene onye ọbụla nọ ebe a ọnwa ofu bọbọlụ fụkwa n'akụkụ ebe a ekene m onye nke anwa n'ụzọ pụrụ iche a na-akpọ ya ugo a n'ọcha ọmalịcha bọbọ nọ n'akụkụ ị asụ obere oyibo maka na anyị wụ I bring you greetings on the board of Nigerian Breweries PLC, brewers of light continental lager beer. It is always a thing of pleasure and pride to join these festive occasions, especially because our mantra is that we brew the joy of true togetherness. And so wherever we have occasions to join our communities and our stakeholders to enjoy festivities, especially those that promote the tradition of the eastern part of the country, we will always avail ourselves of such an honor. We thank you. We have evolved with you from when we were Manya Oganiru to when we were Manya Memme, and right now we are Obiago. And I'm not John Agwu. And so here we are again. We congratulate you for continuing to keep your position as the custodian of Igbo culture and traditions. And we believe that this honor that you have given us, we will continue to work hard to ensure that we continue to partner with you. Thank you very much and congratulations yet again. Thank you. One thing. I'm going to check out Malam. Number 10. Competitions. Number 10. I like it. Praise. Divine to go on your soul. Will my God, why you go Masalia? Because I got paid every year. I enter Apostle results gives an every month this year. But for me, they stop working. So we decide that the judges, by our left, by the judges. So because we don't know about should get the seat. The judges should be one audience or somebody or appointee coming from each village. So I got the 12. I made very fast so that I can approach them towards the end. Meanwhile, okay, Secretary Arena first. I came with your one to just send the person that is still coming.
It's abang mo onye isi biko anyị enyefere oche onye ma fara ji ekele wee kpegbuo mmiri mere ekpere kpere onye amụsị ọzọ mọba fara ya wekọ nọn ụkọchukwu anyị ka njekwuo anyị a na-apịa ndị mmọnwụ ndị nke dị n'orebi ha na-edepụtala ihe gburugburu fada St. Peters sisi je mara agwọ mmiri mere and I like that ndị ọzọ ya gbasara gbasara fada nụrụ anyị n'oche biko oyiri mmagbo oyiri
Mama,
Because who never said what I knew?
Chief organizer, they are Chief
Preach it. Why of what? I am going to tell you my guy. Why of what? Preach it. Why of what? Go on, good. God bless you. They are no more. Okay, put that now. Okay, come on. Mount the person, sir. Mount the as Adidas, the first group will be around the 20. But you over Jerry Malinga Kulan, first group. Jamie organized it. Okay, yes. Adidas, let the competition continue. Continue. Six. Now, what's our children? Are they seven? Hey, give chance! Give chance! Shift going! All room is open. Many sisters are on a church. Okay, go ahead. It's okay. Now I can give you five. The great man and millions of God bless you. 6. God bless you. I respect you. I'm not a million after all. 6. Seven. God the very careful.
Over there, from 8. 8. 10, let's go. Get him more. I wouldn't take note. Get him more. I bet they go later. Mama's I go. Every day, I have a better publish. God. One. 2. Mature again. Correct. 4. I saw you one no. I will go use it. Today you go like a banana. 4. Everybody should go in. Hey, 5. 6. 7. You mean when all you take notes, stop making this thing. 8. That's another one. 9. Yeah, in the shop, the judges, big dog. 10, it's okay. That's another one. And that's all. I don't know, I'm not going to. Don't you call it Talona? Put it back. Why are you doing it? One. I'm going. I'll say something come to that. 3. I got you there, so because when am I going to take note? 4. Because I'm not good man. Right, go on. Please, I'm going to continue now. 5 Kenya. Let's make a commission. Judges are more than working. Right. Can I take that? Na bonus. 6. 6. 7. Now put on the judges come out all over. What is wrong with you? 8. 9. What do 10, let's go. Go. 1. 2.
Number 2. 3. Ọ̀gá pàṣẹ́jì. 4. I can remember Akidas. Okay, change go. 4. John. 5. Let's go. Whatever you try that, you try for them what you know. You know you follow that push me. Go 5. 6. I want the 4. 6. I want the 4. Come on, what I want to change you. Another 4. Okay, now then you are going there. 7. I want the 3. I want the 3. I want the 2. I want the 2. Number 1. I want the 2. Number 1. All be consistent. Last year win the prize, not your last. You win lose last year. Win already, sir. Win. I want the 1. Now you win it, sir. Yeah, you stop it. The judges to do their work. That's how you can carry your own. So only man get to the judges. Now I can have man them. What 1. Good one. Last one. Yeah, we can. That's how we bring that car. We're not judge. Go on. 1. Akẹ́kọ̀ọ́ pín nàgẹ́dà kìí nàmẹ́yà. Wọ́n sì rà pọ́sẹ̀. 2. God dey protect that win na dem judges in that time o. Biko wọ́n dem judges náà. God dey pray body judges náà. Biko ndị judge na-ejekwu mmọnwụ person wey contact atọ with mmọnwụ atọ. The mayors are disqualified as a judge. Person wey contact with mmọnwụ. 4. Abẹ́gbẹ́ atụmọ̀mọ́ egwu nke aka ị na-ebe nsogbu. 4. 5. 6. I want it 4. Here appear 6. That the judges got all over. I brought more a member of the judge or the judges. Allow them, please. Because judges, you know me. All that thing assaults. You guys have to disqualify. 7. 7. How to disqualify? 7. 1 fine assault should be disqualified. 8. 1 fine assault. American to 9. Last one. 10. Make sure you call someone for dinner. Make sure you Onwa Agwu. Onwa Agwu, tell a person. Okay.
put out 5,000 each. We see although the price is only a week, we never will identify here with the judges. Others, what shall I It's okay. Five minutes. 3 minutes. 2 minutes. Okay, go on. Yeah.
Thank you, because when you are yes, thank you, because when you are Let's
dole akọ́kọ́ ní ọ̀dẹ́lá ní ọgbẹ́ náà ní ayé pẹ̀tọ́ tó wọlé kan wọ́n ní gómìnà ní ọ̀rọ̀ ní. Your time starts now. That they should go, take them out. Police, security, help us. Everybody from the arena. Help us. Everybody should leave this arena. Everybody should leave this arena. Again, man, leave this arena first. Again, leave this arena. Go. People can wait for money on you. Time I don't see. See, one thing I love them. Can I just refer? Can I continue? Can everybody? Only the man after by now. Only the man one line. Maria, thank you.
Muslim. Darling, thank you. Yes, I'm a Canadian. Darling, thank you. And that is say thank you. So but I'm not going to this one. Thank you. And then MC, morning and then Mom Calcan, the first masquerade, for Abiaba now. Where's the idea? Tell him, thank you. Dalu, Obey Zafia. Dalu. Tell him that you are getting the price. More Macalitan. And the more Macalitan kind of Makia. Obey Zafia, the most bad, I don't know. I don't know. I'm going to go. That was a so that the California of course, in our children see today to God. I may respect, but show respect for money. Now, thank you. Oh, but not okay, na-eme fine eme onye eze nwanne anyị nwoke batakwa n'ime n'etiti anyị. Onye eze anyị na-ekene gị ya na-elu elu. Anyị na-ekenekwa parish priest daalụ nne onyele ọnwụ ọ dịghị ofele ọ dị iche enwere fada nwoke fada onye ahụ fada onyele ọnwụ daalụ nne. Anyị na-ekenekwa nwanne anyị nwoke nwanne anyị nwaanyị ihe ọ gburugburu na ndị otie ndị batara n'oge anyị na-eme mmemme daalụ nne. Biko ife ọfọdụ na-abụ anyị afụ mmọnwụ ndị kọmpiti maka ndị makarịta elu fụ ndị mmalụ mbem fụ ndị tiri ọdụ. Anyị na-echezi kịta ka ndị the panel of judges gwa anyị kpọọ rizọtụ fa anyị na-ayọ unu ife unu na-eme ya bụrụ etu Chineke si kie unu emekwere mmadụ anya n'iru unu emekwere na mmọnwụ asịbụ unu mana o si na vileji gị gba mbọ ị na-anya fụ mmọnwụ makarịsị elu dee ya etu o si wee dị ịmalụ mmọnwụ tụkarịcha n'ọdụ dee ya etu o si wee dị ịmalụ mmọnwụ makarịcha na mbem dee ya etu o si wee dị emekwere partiality ebe ọ bụ anambe dị nsọ ime nke na-adịra mma a na-ejideri biko a na-etukwa onwele a wee na-ekene nwanne anyị nwoke bụ ọgba eze afịa na ala Igbo niile sisi anyị jibiri ya mmemme ifo anaghị akpọ ndị meri nne na ndị tụrụ ọrụ ma mụ makalịta na mbe etu a ka o si wee na-enete mmọnwụ niile batara ebe a n'ofu n'ofu. Mmọnwụ na-agbara ebe a ọ bụ eze afọ enyekwa ya ife ọ bụrụ na onye nwakalịtara n'ime niile mana ọ na-eme ife na-eto Chineke mgbe niile. Ekpere anyị n'isi wee bụrụ gịnị ka Chineke na-anọnyere ya na-eme ka ọ na-agbawanye na mbọsị niile nke ndụ ya site n'afọ Jizọs Kraịst onye nwe anyị. Ife anyị bụrụ ndị Igbo bụ na anyị na-atụ udo niile mgbe onye ọbụla na-ebe a ma mmọnwụ ma mmadụ ma polisi ka anyị gaba n'azụ ibe ekele ụlọ ụmụnne ekele ụlọ ndị Igbo na-anọkwa ya obi ọdịkwa ụmụnne adị m very happy ịbịa nọnyere ụmụnne m n'ụbọchị nke taa because
na-akwado ịbịa n'obodo ka anyị gwa ndị obodo ife anyị na-akwado ime because anụ dị na Anambra dịzi too much. As onye nwe anyị ga-abịa ka anyị take over Anambra steeti wee kwụọ ọrụ niile dị na Anambra ka ihe ọma wee mewe na Anambra steeti. Agụkọ m oke akwụkwọ abụrụ na nwa mma ife, agbakọ m mbọ abụrụ na nwa mma ife, na ọgaranya na-esi na chi abịa. So as far as na anyị bụ ndị nri na-emesi ihe dị n'omenala na-edozi be anyị, very soon anyị ga-abịa ka anyị kọwara ndị be anyị otu esi wee kwado na anyanwụ ije, because ije anyị na-akwado ịbịa anyị ji aka na-agbazi ya. Anyị kwadosiri ike, kwadosie ike ọfụma ọfụma, otu ọbụla ha si chọọ ya, anọ m ya nọsie ike. As far as na anyị bụ ndị nri a, anyị ga-edozi Anambra. Onwere onye ga-eme ka anyị hapụ idozi Anambra. Ọ bụrụ ana m azụ any other thing except governorship, and nobody can take it from us, and we will get it until November 8th and the 9th. Mgbe a kwasịrị result, amarazi ndị win. So ihe ọbụla a na-eme n'ụbọchị nke taa, anyị na PG ga-akpazi ka anyị mara ihe a ga-eji wee sọpọtụ obodo. Ọgwụ ma baga ga-asọpọtụ, anyị ga-asọpọtụ ya. Anyị ga-akwadosi ike eze afịa nwanne m nwoke, ọ ga-adịrị gị na mma. Yes, udo. Daalụ hụ. Thank you. All from one night from Economical. Please go. Because I na-echezi the panel of judges ka fanye anyị result. One, mmọnwụ makarịsị enyi, nke ịbụọ mmọnwụ tụkarịsị n'ọdụ, nke ịtọ mmọnwụ makarịsị na mbem. And na ndị obodo ndị PU si na mmọnwụ makarịsị enyi a ga-eweta first, second and third. Onye nke isi makarịsị enyi bụ 150,000 naira. A ga-enye nke na-esote elu 100,000 naira. Nke ịtọ na mmọnwụ makarịsị enyi 50,000 naira. And then abịara ndị tili ọdụ, mmọnwụ nke izizi makarịsị enyi na ndị tili ọdụ a ga-enye 150,000 naira. Nke na-esote elu ebe onye nke gbara ihe nke ịbụọ 100,000 naira. Onye nke ịtọ 50,000 naira. Then abịara nke mmalị mbem, onye makarịsị na mbem a ga-enye 150,000 naira. Then onye na-esote elu 100,000 naira. Onye nke ịtọ 50,000 naira. So anyị na-echezi the panel of judges ka fanye anyị their result ka anyị nwee ike ịga n'iru. All the panel of judges, anyị na-ekene ndị ma ndị enyi ya ka ndị kpọrọ ndị na-adị na mma. Panel of judges ekele m ụlọ atụkọchazi ihe iwe kpọọ result. Ọ bụ otu esi eme ya. Biko kwuo na ezi afa aka n'ọnwa mụsara ọmụta na amaghị m na onye na-egachi ikwu okwu ọ dịghị ọ ga-enye first, second and third. Onye chifu okwu ya nwere elu aka elu ka ịga microphone. Ọba ụkọchukwu olu si na first gere ntị. Ọ bụ ụkọchukwu olu si na first, second and third na
ọgbara afa ọ sị na ọ nwere 200,000 ọ ga-etinye so anyị ga-arapụ PG ka ọ mara otu ọ ga-esi kelee ya ọkwado niile chekapọ akụrụ ụlọ onye kacha oyi nọmba 1 na famili ka ọ gwa anyị ihe ọ ga-eme first, second and third ngwa ọ bụ oge tinyere daalụrị nne ha adịrịghị mma 150,000. One lady should have a tier 150. n'otu nwata onye mee ife ọma sisi kwa afọ ya enwetu m si ebi ndụ m adịrọ nọma ndụ m dị spiritual ọ nweghị ihe ga-eme ọchịchị na-eche obodo so anyị nwere 350,000 on top of ife ndị MPU na-eme so anyị ga-adị ya agbakọ according to percentage ndị MPU ji wee kee initially wee kee fa amaghị ma ọnwa onye ọzọ nwee ife ọchị ikwu for first, second and third before bọọsụ afọ akachi akwụkwọ onwere ọzọ chi ikwu okwu nwee ndidi adịghị asị nwee ndidi uche onye adịghị njọ ndị anụọ na-apịa akwasị isi na-enwe awele onye eze afia 100,000 na support practice 300,000. onye eze onye a na-ekwu maka ya daalụ ime anyị adịghị mma going further ọgbago 650 asịsị a ga-enye asịsị nye akaụntụ MPU account for Onwa Agwu Festivals. I have 2 million for the next one. wow kiri anyị ekwu maka ya kiri anyị abịa onye eze abịala daalụrị nne onye eze na-agba adịghị mma thank you biko before anyị emechie the PG on his own side from his own pocket raised the sum of 300,000 we support all the masquerade if you go there fancha niile the fact kenye kuli enye ọbụ na ọdịdị naira ka ọ lụrụ fe aka enye ife anyị na-emebi ife obi amụli so anyị na-ekene ndị anyị niile ndị sọpọtụgolo anya ebe starting from ọba eze afọ ya na ego niile onye eze ọba akụkụ nọkenyo 1 and 2 Mbana, hey! Serious? Hey! Because you're not my prophet, request them. I am going to support Onwa Agwu, but I will come to support. I make 150,000 hey! PG Chalonga Royal Ambassador. Royal Ambassador. Yes. Let's do the sum of 300,000. Hey, the Royal Ambassador, which is the American, the Alumni, Chief Joseph Okafo. Hey, Oba, which is the Alumni, the Royal Ambassador. I didn't 300,000. Well, I spoke to the money never about that. Hey, Oba, the good and the economy, I go for 300,000. Well, I support my younger brother. Chaloka the PG na was speed ndị mmadụ na-ewesali iwe ndị ike ọrụ ọ na-efuru hey ezigbo mmadụ na-ekene m ụlọ anyị emefugo before yes daalụ 200,000. hey can you imagine daalụ nne PG ya mechara mee ka ha wee bido na-echezo ndị mmụọ na ndị nne mmụọ daalụ thank you very much.
can support all 200. Iko ọ̀rẹ́dù. Ọbọ̀ kú ikọ̀ ọ̀rẹ́dù. Adáyé. Ọbọ̀ ikọ̀ ọ̀rẹ́dù. Kèlé òkú àná mi ọkọ̀. Wúnyẹ̀ rẹ̀ wà pọ̀sẹ̀bẹ̀. 200,000 adáyé. Mrs. Chioma Chidokebe. Wúnyẹ̀ rẹ̀ yà ambassador. 200,000 wọ́n sẹ̀ 200,000. Onye? Royal ambassador si n'ebe ọ bụ na nwunye na ebe a. Wee na-akpọ ndị nne mmọnwụ na nwunye bụ nne mmọnwụ. Ndị iwe were nwunye ya, o wee si n'ebe ọ bụ na ya nweta ego 300 na nwunye esi na ọma nkali die ka o tie 200. Mana ọ na-adị egbagote osokwute die. So di etinye 300 o tie 200. Awe na-asị na ọ ga-adịrị ya na mma n'aha Jizọs. Ọ ga-adịkwala ya na mma n'afọ Jizọs. Daalụ. The royal ambassador. Biji na-ege ntị. Na lọọlụ ya. Daalụ nụrụ. Biji na-ege ntị. Daalụ. Afọ mbụ iyo m. Iyo m gburugburu. Onye na-ekwu okwu. Nwa Chimeleze. Iyo m Chimeleze. Nwa Chimeleze. Nwa Chimeleze. Gburugburu wa. Gburugburu. The first iyo m gburugburu na nri. Yes. Daalụ. So m ga-eji 400,000 wee support you. Hey! Biji chelu. Ọ sị na 400,000 naira. Biji na-ege ntị. Biji na-ege ntị. Biji na-ege ntị. Iyo m Adas. Ọ gụwa. N'ọjọọ ka inwe. Agaghị m aka. Yes. Ọ sị na ọ chọrọ inwe ihe ụmụ nwoke na-eme. Agaghị m aka. Ụmụ nwoke na-akọ 300. Ihe ọ chọrọ ya 400,000 naira. Thank you very much. Biko kwa ụmụ aka ndị weta 400,000. Iyo m gburugburu. The first one. Iyo m gburugburu. Another ekwu another ọbụ eze afịa na ndị Igbo niile chọrọ ikwu okwu bifo anyị agawa n'elu. Daalụ ya adịghị mma. Daalụ. Uwe ekele m ụlọ. Uwe ekele m ụlọ. Ọ bụ ife anyị na-echefu ka anyị bido with the panel of judges. Ọ bụ na ya efe amaghị result. So ndị panel of judges amaghị m ụdị fana. Onye nso anyị ga-enye ndị panel of judges 200,000. I also found now I have 3 categories of here. So for each of the categories, first, each of the categories, first, 250,000, second, 150,000, third, 100,000, 500,000. So I'm getting 1.5 million for the 3 categories. Uwe ekele m ụlọ omenala bụ ife ọgụ anyị ga na-eme ya na-emeke nka site n'afọ nna na nke obere na nke mmụọ nsọ amara m ka anyị ga-esi were ekele ekele ife ọ na-eme ka o wee mee ka ndị mmadụ bịa n'oge aṅụrị. But before we continue, ka m nyegoro panel of judges ndị bụ n'iru isi ka a gwuo okwu na N'ekele m ekele pụrụ iche na-aga todi PG na ndị otu ndị chịkọtara ọgbakọ o wee mịta mkpụrụ bara uru. On behalf of panel of judges, fọlụrụ ọlụva nke ọma ji ụkọ obi ọnụ dọkpụkọ isi ọnụ wee wepụta ndị ede n'ebe a. N'ezie, from the record, abịa na mmọnwụ mara mma, e kwuru na mmọnwụ isii manarịcha na mmọnwụ ede nọmba 5, anyị eyuzuru name. Biko onye gbara nke a na-akpọ sekọnd onye na-esie dịka omenala Igbo si gbata mkpụrụ second position bụ nọmba 2.
onye nke ịtọ ka a sị nọmba ka anyị ji wee na-aga mmọnwụ bụ nọmba 19. ebe ọgbọrọ bi ebe ọrụ ike ego ọgbọ ute ego ọgbọ ute ego ọgbọ anyị na-akwado ka anyị banye na ndị bịara ịta nke omenala Igbo si gbatakwuru ndị a na-akpọ iti ọdụ. Anyị wee bata n'ihe pịala ọdụ ka anyị na-ekwu mmọnwụ nọmba 9 nyewu fes mmọnwụ fes mmọnwụ nọmba 9. Onye bụ nọmba ya onye na-eso dee first ka a na-akpọ second ụmụnwa na-akpọ nọmba 22. onye mọlụ nke a na-akpọ tọọ onye nke ịtọ na ndị pịara ịta mmọnwụ bụ nọmba 4. Number 4. Onye na-abanye na ndị mọlụ mbem. Prince Nkara ihe na-ekrekọd. Biko, mmọnwụ niile bụ ndị judges na-azụ shift no. Ọ gbọrọ ụlọ ndị sekuriti ndị ebe ụlọ akpa na ya. Ya alụ nke ruo nke. Abịara ndị mọlụ mbem. Mmọnwụ anyị na-eche si n'ọhịa maka aja mbem. Mmọnwụ akpọrọ nọmba 14. A na-akpọ egwu igwe. Mmọnwụ mmalụ fast na mbem. Akpọcha rizọtụ ọma mbem. Mana biko, kpọchapụta anyị rizọtụ. Onye bụ sekọnd na mbem. Mmọnwụ bụ nọmba 5. Kedu ebe igwe mekọd? Number 14. Number 14. Onye mmọnwụ nwere mbem. Second, the member first. Okay. The second number 5. The third person. The third person who number 12. Number 12. 12. Come on, number 12. No.
start from this table. From Ekenere, the table, Momo, Malumbe, first. Ndị ọzọ yara go azụ. Go back. Biko onye ọnọsị. By force. ọgwara ka esi eme biko gee ntị onye gee ntị onwere onwe ya obi aṅụrị ife anyị chọta ịnụkịta anyị wee kpezie ekpere wee mechie mmụọ makarịsị na mbem ka ọ maziela anyị mbem nke ikpete maazụ anyị nụkwuzie ife ọrụ eji wee sị na ọya bụ mmọnwụ makarịsị ele anyị mechazie enye anyị mezie vote of thanks anyị agbasaa anyị ekpe ekpere Igosi na the panel of judges the right so gosi na ibe ko nya ona sọ̀rọ̀. Onye
tàbí àmì ní ìkẹtàwọn ẹgbẹ́ àmì ẹsẹ̀ onye nemi ọtụ afọ ụkpụrụ ọkụla n'ezi onye na-achị ebe nri ofe ụkpụrụ ọkụla n'ezi onye aka ahụ na-agụrụ ụmụ onye ọtụrụ ndị nri n'ahụ ọgbọgbọ na mmiri n'ahụ n'ọrụ ụgbọ nyere ekwe ọrụ n'ụlọ ekwe. Actually, I'm one of Prince Ifeanyi Onyeso. Aka ekpuchi ọnwa na nri. Agwụ 2025 a gara ọfụma ka anyị nwa si tụwa anya nke onye ọbụla bịara n'isi wee fụ. This is the third year na manage committee Onwa Agwu, and those 3 years have the success to speak on its own. Only go to the peak of what we have been looking for. So now time ikapase ibuzili Agwu and I remember Agwu bujeli ụwa niile. Anya mature ogie egru ogie not mature nya to ebe anyị showcase to the whole world. So now I'm manager at next Agwu here, news media from CNN to the list should be here. The nation, Nigeria, should be interested in recording this festival and keeping it in their cultural archives. Edmu ofela sekanke nendi mekwalo Agwu this year where possible. Mare bido ma mekenere with the Mare ko abaru manu so kafo with the President General of this community. Ekenem Chief Afamuri, Kene Chief Sunday Okafo, Kene Chief Ment Obiora Ozoma Abogidi, Ekenem Chief Chizoba Chukwu, Chibuzo Chukwu Uduakomili, Kene Chief Nwoke Nicholas, Ekenem Obi Digo, Kene Oba Atwaranya, Ekenem Yamacha Acho Nimong, Kene Oba Atakata, Ekenem Oba Professor Onwara Ezumezuri, Ebukwa Mekene Bujelu Chief Nnan Wobo, Million Wirona, Ekenem Aike Ilago Mili, Kene Barrister Raymond Okonkwo, Kene Arayo Jidebi, Kene Yamu Anichebe Nemong, Ekenem Mr. Pius Obidike, Kene Ezuburuburu Nangri, Ebukwa Mukpe Kene Jekulu Oba Obiora Ugodike, Ekenem Oba P.U. Dezwe, Ekenem Prince Chief Charles Tabans, Abake Ibodo, Ekenem Oba Ugonna Abana, Babando Nari, Ekenem Prince Dr. Jonas, Mother Buchinwoko Yeluelu, Ekenem Honorable Chief Dr. Misifi Ugokoye, Adeje Jembanari, Ekenem Sir Dr. Chidi Siyonyeze, Arona Zunwa, Ekenem Oba Tango Okafo, Oba Munachim Dinamma, Ekenem Charles Nonso Ibidibo, Ekenem Oba and Her Excellency, Ekwunife, Ochendori, Naiyam, Senator Uche Ekwunife, Ekenem Iyam Chimnebemeze, Nari. Maka ndị MBL esi n'aka ya were ekele ndị Nigerian Breweries Limited n'aka Fabian nyela anyị na ife anyị mee. A machikwa ekele a aka m nọ na ekele m ekele the Royal Ambassador na onye bie bukwala ukpe ekele na-ejekwuru Cecilia Tabans Heart of Gold na-ekele iyom gburugburu nnukwu ada ịyọ mgbogo na mgbada ịyọ nwa Chinemeze ekene m ọba eze afịa kpochakọrọ ibe niile ọba anyị keneri nwere asị biko na ndị echetara afọfa onye ọbụla tinyela aka ya
n'ife eme ekene ngiri nne ekenekwa m the committee members so wee chịkọ ife wee dị etu a n'ụbọchị taa. Inside the rainy season, it was a sunny Sunday full of enjoyment. Ekene m onye ọbụla daalụ rinne aka nwekwa Prince Ifeanyi Onyeso aka ekpuchi ọbụla